nọmba vendor ka ị na-achọ ka gịnị ka ị na-achọ ị na-ayị ala Go and ask your grandfather. Hey, okwu na ebe niile echenjichasị ya n'anya. Ị na-agapụta n'ụzọ, ma ọ bụrụ ị na-aga n'ime ọfịa, ibute mmụọ ọfịa. Ọgwa bụ mmụọ ọfịa. Ngwa adarụ ka agụghị. Ma mozu kwute. Ọ na-akọ ụmụ nwaanyị na-adị. Man blame logo. Na-acha akwazi business. Adịmara eke bata. Akwụ bụ nwoke. Adịmara eke bata. Skin ma adịrọ mma bi. Ọkwụ ude ka anyị na-ejigote. Bịa kegote ude gị. Ya ta akwụ ụgwọ kịta. Mụ eme gị. Gwa ya akwụ ụgwọ before nkọ. Mụ ego ude. Akwụkwọ na complain maka skin m. Ka ije gote ude. Mgbe ọgwa na-agụ ya agụ. Na ife na-ekpeghalị dust. Kwulu. Emealụ n'alụ. Ime ego baba. Emole. Anụ m iwe oyi nwanyị. Nke a ka iji alata ekwe ya. Emolite. Ka anyị jụọ onye maka ude nwanụ. Ngwa, nsogbu adịrọ. Na-eskuzo. Yeah. Good afternoon. Good afternoon. Ewekwana iwe. Onwe ihe dịka ndị a na-ele ude na-akpọ vendor. Onye ịma. Ude? Okay, enwe m vendor ude. N'aka ya ka m na-egokwu ude ya amaka. Nke na-ego dị na-ete. Since how many years ka m ji go ude ya amaka? N'aka na-ete ude ọtabi? Achọ m nke gị a. Maka gịnị? Kọla gị like kọla ide. Ihe na kọlọ m? Ọ amaka. Maka. Dịcha mma ka nchikalo nka. Achọ m. Ọgbalị wụ nke a ka gịnị? Onwe gị na-eme gị n'isi. Ọ ude ka ị chọrọ ka otu ndị ka ị chọrọ? A na-esi n'isi ahụ mara ụtọ nsị ọ na-esi achọkọta ọka mmadụ si achọ. Gị ọ na-agwa gị n'ego dị ka ị dị? Nọmba vendor ka ị na-achọ ka gịnị ka ị na-achọ? Ị na-ayị ala? Ọgọta nsọ ka m makwasị gị ọzọ. Ọgwụ na ebe a? Bịa nna onye dị n'ebe ọ bụrụ onye so ị na-achọ nọmba vendor. Nna ma bụda onye ma mụrụ ọrụ lekwe iwu anya lekwe isi ahụ ọma ma mụrụ ịmaji lekwe nwoke ahụ n'oge eji vendor ude mgbe ọ na-agụ ya vendor ude ọkpalịwa m na nkịtị wee bịa akpalịwa m abụrụ iwu azụ agbakọrọ ya Kiyo na mozi gola. Onye mmiri ya ajụrụ tụwa ya ọjọọ ebe a. Kiyo gwala ya. Ịkpali ya. Ajụrụ sụje akpa na ebe dị. Ka ndị ọma nke ara dịkwa ya. Na ndị na-ajụ ya kekpe maka ude ịnụ ụzọ wee na ntị m. Ịdị sọ na nwere ife gwa ya. Na ebe dị. Ka mbịa ka njọ ya. Bịa kichin. Ana maka na. Ọ dị possible na ịkpali na nwere ife gwa ya ọmụba gola. Chelụrụ ka njọ ya. Ka abịa. Any idiot ndị akpali m na-efi o. Na ihe awụrụ ihe calm down. Excuse me, ewe niwe. Biko nne ka ihe mee. Ọ gị na nwoke so. Ọ mụ na ya so. Ị na-enyekwa ya ndụmọdụ n'ụlọ? Ana m enye ka ife ome. Ma bịara bịa jụọ m mama ma ndị na-ere ude vendor. Nwesị ya na onye na-enye m ude. Oke bido kparịwa m. Si m na ndị ka nchikara nka. Nene nwoke nene idiot Kparịwa gị. Hey. Nna m ewe niwe. Nne ewe niwe. O nwaanyị ibe m ewe niwe. O ọ mụ na azịa. Don't worry, mụ na ya so ana. Biko ire enye ndụmọdụ ma akọrọ. Dịka ya ama ọzọ. Nsogbu adịrọ. Ọ ya emekwanụ. Udodi. Don't worry. Street kwada ama na alụ adịrị ya. Nene tawo ya. Nsogbu adịrọ. Thank you sir. Ewe niwe sir. Ewe niwe. All right bịa. Kwụla ebe ahụ. Don't step an inch. Don't make move. More light. Is your brother? More light. Eche ịgba ọsọ. Ọka ime ya na yard. Kwụla ebe ahụ more light. More light kwụrụ that place.